celebrate yourself. Being alive in Nigeria alone deserve weekly payment. As they are not paying you, brother, celebrate yourself. Are you still looking for a reason, brother, to celebrate your life? Oh, yeah, celebrate your young age. Wahala no dey finish oga. Celebrate your old age. Malukanu wabo fumbi. Celebrate the fast food, oh baby. Waking up is a risk. Celebrate your life today. No one does it for you. Brother, enjoy yourself today. Nobody can do that one for you. I say celebrate yourself today. Or nobody can love you more than you. Nobody can help you more than you. Nobody can sell you more than you. When you are killing yourself, brother, nobody can save you. If they cannot celebrate you, why not celebrate yourself? Give yourself a treat. Makuwabo fumbia. Happiness is for free. You remember your wedding day. Reverend sitting there do us part. Brother Kwenaki Muro, Makoye Muro Nakayana. Ubasi Balana, Muyege Loto Yamboche. Sister Ubasi Balana, your husband will remember his ex. Omuloye nazo maduko shazo win. Onye abu na no n'isi onwe n'ụwa. Ose n'igwe na abu n'isi o. Ụwa nọkọ n'isi. Nye onwe gị fọ n'alụ gị. Ọkwa kese me ụwa o. Brother, celebrate your life today. Wahala no dey finish oga. Celebrate your old age. Malukanu wabo fumbi. Celebrate the fight food, oh baby. Waking up is a risk. Celebrate your life today. No one does it for you. Orobodo muda kwebe, rofuji kobyo. Oklodo muribe jabu neguma waba. Muda wu mabarigo, uyaka mau. Ayibu bosobu ni potalo lao biko keno lisa. Ibose beli utu brother, jebeli gobo koro. Ifu ogwegi ni goro, bido tubo gwega fam. Sina woke becha. Palliative ndi obodo. Alatu mwiyo. Kia boss ndi ogaranya. Imanada. Ela tá boa. Uma coisa aqui de guna canto. Ó, acaba tá falando bem. Mbede started la from one. Okay, no alcohol. Mana odi ho, ma stand kiti odi. Start. Ego tari to her number. Tara hele kenda bodo waiza. Okay, kan wona yeki. Ai kan wa yeki. Oh yeah. Yes. Okay, we equip the gun. Omo je mo we hele kiti. Okay, umba. Gabaja makan dulu. Kaya kada tu. Kona kada nyuma. Wah, happy. Wala biko ka kumwa gari. Ana muna haka mai dan. Bana na opo se. Ba wa mo kono.
Aya ade de ko ge. Hapo bien. You're gonna push me over this What? bridge. What are you doing? Taking fit photos, Mama. Then card around. Nowhere. 5,000 before you leave me. The money here happy didn't think. Okay, everybody you know. Ogonna. See put bottle water and pure water. Aye, jikwaka. Thank you, the secret. Congratulations. Thank you. My brother. Okay, to pass. Okay, to pass. Really, my brother. Happy New Year. Yeah. Choice a picture, it's a picture. I want time for one man. Welcome, sir. Happy New Year, sir. I didn't know. Yeah, well. You didn't know. Let's take pictures. Let's take pictures. All right, go. Kenny. Inside. Okay, no, we're going to buy them. I need to tell you I'm really capable of you. Where have you been? I don't know how much Look, uncle. You go to. Look at it. You go can't go if I can't come. No. Look. You can go there, man. Go there, Roman. I go in. One day, uncle. I go in the police. One day, uncle. What job? What job? Go can't
I don't know what I oh, I would do go now. Go ahead. Oh, yeah, go ahead. Oh, yeah, go my lord, walk here now. Every go. Every one. Oh, I had that. Oh, I had that. I live behind. I'm not even. Oh, I had boy back. Go, Very short. Our boy, hey, Jacob is Mmili, Mmili, on a done Mmili, on Guy, specifically Mmili, run up on there, who was there, who went in Mankabu go church. Oh, yeah, present. I never knew everywhere. Open home one year. They both know that I can
ma ibe dị n'ime bụ na ibe a na-asọ ibe onye nze na-asọ bụ ime ibe itetụga onwe ekpuwe o si ekpuwe okpu a ihe ekwu okwu ịta ya eze ihe omume ịta ya eze ihe ọbụla ị ga-eme eke ikwu maka ikwukwa ibubu ịmara ya bụbụ na ahịa edekwa maka ọ dị mkpa maka onye ọbụla bụ okwu a ga-ekwu ekwu taa ebe ọbụla amụghị n'ọdị responsible anụ onye obodo trọst adịghị onye ọbụla okwu mmezi ife mmadụ dịkwa ese ka ejie ya ọzọ a ga-eje mmanụ omume ọdịkwa mmadụ ya fọ etibecha ahịa onwe okonobi nwere na-abụ ekwupụ ịsa na-ege ntị onwe okonobi inwere ekwupụ ịsa onwe okonobi inwere ekwupụ ịsa ili na-ekwu okwu kalesi kwụsị ya na-akwanye ewu maka anyị na-akwa ebe ọbụla ijere okwu ihe anyị egwu ekita ebe ọbụla ijere anyị ga na-akwanye ewu n'ihi ya anyị na-ayọ biko ikwenyere ochichi ga-abụ ikwenyere ugwu alọ Naijiria ka ịkwanyere ugwu Anambra steeti ka ịkwanyere ugwu alọ ka ịkwanyere ugwu siti ka ịkwanyere ugwu ya pụọ wee na-ajụ ike na-eme ife ndị a ngwa ife ị chọrọ ịza ka ị ga-aza ịkpọ ife ị ga-aza ọ bụrụ na ọ dị mma anyị akele mpe ka ebe ị chọrọ ka ejibe ego ọzọ mmiri na-ezoro Okay, thank you very much. Nze n'ọzọ ala ekene m unu nze n'ọzọ ala ekene m unu nze n'ọzọ uwe owere diagụ na ụmụ ọbarịkwe ekene m unu anyị na-achọ ka anyị tibe nwanne anyị nwoke Osita Agbazue mmiri ga na-akpụ ya achọ ka anyị tibe ọzọ mmiri na-ezoro ọla kwe ọzọ mmiri na-ezoro ọla anyị ekpuo okwu n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ ọzọ mmiri na-ezoro ọla ọzọ mmiri na-ezoro ọla kwe n'aka ọzọ mmiri na-ezoro ọla thank you ntụsi ugo ijeje kere ndị ije anyị na-emekọta ife ọnụ ka anyị gbuo maka anyị na-ewe sel anyị ma na ọ ga-eme ife niile anyị gwara wee kweta na anyị etie dị afọ anyị ebido ugo kịta ugo gịnị ka ị na-eto iti ihe mechi bụ ugo ikwu enyi ugo ikwu enyi thank you anyị na-etibie ugo igwe enyi ugo igwe enyi anyị etube ugo igwe enyi n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ Igwe enyi na alọ biko na-atụfu oge ịma na ji na-akwụ ụkpụrụ ya bụ onye ezinere mmetuo mmadụ ibe ebe a nye ebe ọ na-abụ onye ji na ụkpụrụ ọkpụrụ gorite dị afọ nwunye na-esi ozugbo afọ nwunye bụ ugodie Oriakụ dị bụ ugo mmiri na-ezoro ọla maka ịnwa bụ ugodie n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ No, excuse me. Jana Oganaka.
Dike, Kwegwenyi. Kwegwenyi. Snap. Hello, ma. Let's take Hey, Woody! Look here. Look here. Yeah, big boy. The phone. Apa take picture? Keki me. Come, let me stop. You going dead? You going dead? That is a level of processing of man alone. You going dead? I walk in here. If you go straight, I walk in here. What's your man Alor?
Celebrity billionaire. Ako. Chief Osita Agbazue. Also Kanko. They are one who need 2 dress on this road. I am at the address from Mount Pokran. I can want to be Greg. You can let me go at Alor. Oh, by no pigs and boza. You don't like a big gunari. 11 billionaires on the game. But as I'm on to account to not go back, I came and come. Nice arrival of the Chief Osita. Also watching the Mmili Alor, welcome.
people are now happy new year. Welcome back. Ladies and gentlemen, guys and Obante marathon na Alor. Obante marathon na Anambra State. Chief Osita Agbazue one the lobby. My barrister Alor. Who are the guy of marriage? You can show that foundation. Let's have a little bit of an ego. I want the marathon now. Only when I get with ego. Even the Minister will go say, I call us and yes, we need it. Only when I get with ego. In Coma la Paliela, you come with them with them for prayer. Oh, God, I'm wearing a passing capacity. Alla contradicted Luxury. Itu berapa? Hai.
Kosianya. So did it and you're most welcome. The National Vice President of Alor Fitness. In the Kadikem man, no. Infinite Uncle High Chief, my mentor. I'm going to back out here. Benjamin was a canary bear. I tell one little I tell happy new year. There's a boy that I love. I don't know who is so good. I want to be a young girl. I don't know what you do.